na ndakọrịta nyere mbọ dum ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-agba iji wee kwụ na ewetara ọrụ mmepe tọrọ atọ n'ime obodo Ogboko n'okpuru ọchịchị ime obodo Ọgbaru okirikiri ya nakwa n'ime steeti a n'izugbe ka otu na-amanye iwu bụ ndị nke edusite n'aka otu na-akwụ maka ewumewu n'ime steeti a bụ Anambra nọrọ ụnyaahụ wee malite ọrụ ide akara n'ọtụtụ ewumewu dị iche iche nọchiri ụzọ bụ nke kwesịrị ịkụtu n'ime Okpoko nke dị na kansụl ime obodo Ọgbaru. Onye nta aka anyị Ejike Abana ga-ewetara gị ya bụ akụkọ bụ nke na-ekwu na otu akwụ na-amanye iwu bụ ndị nke edu site n'aka onye isi oche nke ya bụ otu bọọlụ bụ Maazị Chike Mmadụ Ekwe. ahụ ji ihe eserese eji wee wepụtasị aka ụlọ ga-esi wee dị n'Okpoko wee gaa ya bụ njem bụ ebe ha nọ na akwa mmiri nke abụọ Naija wee nene ka o si wee dị dịka ha na-arụ ọrụ achọpụtara na ihe karịrị ụlọ 200 bụ nke a rụchiri ụzọ nakwa ọwara mmiri dị iche iche bụ nke na-eme ka ide mmiri na-agbagbuzi ndị mmadụ n'ihi na mmiri enweghịzi ike ịga wee baa na osimiri Naija. Ya bụ amụma bụ otu n'ime ezi atụmatụ gọvanọ Chukwuma Soludo ji ka Anambra wee bụrụ ejiamaatụ. Maazị Mmadụ Ekwe kọwara na otu ihe iche aka mgba dị na ya bụ mpaghara bụ na ọtụtụ ndị rụchiri ụzọ ọwa mmiri ma kwuo na ọ bụrụ na mmiri zoo mmiri enweghịzi ike ịgafe wee bụrụzie nnọọ ihe iche aka mgba dị oke egwu. Onye ji ọkwa Chief Surveyor Anambra State Physical Planning Board Maazị Somto Atuenyi kwuru na ya bụ otu bọọdụ dị nnọọ njikere iji wee rụọ ọrụ ha nke ọma. Ụfọdụ ndị bi na mpaghara ahụ nwere nnọọ afọ ojuju na gọvanọ Soludo ji nnọọ nwayọọ nwayọọ wee na-emezu nkwa o kwere ha ebe ha kpere ekpere ka Chineke nyere ya aka iji wee mezuo ezi ebumnobi ya maka ọdịmma Anambra. Ị ga-echeta na dịka o si wee kwe na nkwa gọvanọ Soludo gara Okpoko ka edusiri ya n'ihe ọrụ dịka gọvanọ bụ ebe ọ nọ wee mee ihe ndekọ ka mpaghara ahụ si wee dị site n'Okpoko nke dị n'okpuru ọchịchị Ọgbaru. Ejike Abana maka akụwa ABS.